Ụmụnne m enwe nnọọ ihe mmadụ na-aga ahụfụ. E nwere nnọọ ihe ị ga n'ote yarụ nnọọ ka ihe nnakọ na Nollywood industry. Lekwenụ so ogwugwu Afrịka niile, ala ji Afrịka as a whole eweela iwe pụta n'ụdị nwa nwoke n'ihi na ụmụ nwaanyị South Africa na-eji anya ahụ ododoro and edekwuru o doro m anya na nke nwaanyị nọkwa n'ọrụ. Enwe nnọọ unu lee pikchọ na unu ga-ahụ na nwata nwa agbọghọbịa na wo real face. Ihe na mere na South Africa ka nwa okorobịa hụrụ nwa agbọghọbịa ya na ya abụọ matara nwa ha na social media, ya eme ya invite si ya bịa ya na ya abụọ hụkwanụ ke nwaanyị ejikecha ụnọ mana South Africa anaghị eji anya ahụ, anaghị eji ntị anụ sokiriwe, ya ewere oso were ije gawa aga lọjia ya na họtel. Onye na-ọmụhụbe mbụ ha ga-ahụ onwe ha na họtel. Ọ ya ka nke nwoke gidere taga tajuru chagbuo ya tere ya mma ta ya ya ọrụ abụrụ ya buru ya rahụjuchakwa afọ ya tete hụ na ya dị wik ọkpọkpọ ya ebe everywhere joint na-egbu ya nwa mgbe ya sị nọkwa legharịa anya nke nwoke buru ya bịa ọhụwoghị ya sị nọkwa ke a na-ahụ ya rụwozi ọkpụkpọ na-ahụ ya rụtọ gịnị mere ya ejisi ike nwatuo ka e were n'obi nwa agbọghọbịa nwatuo n'elu bedi ya chọpụta na ihe dị yọng na ahụ ya agwụla bren ya na isi ya na echiche ya, mana anụ ahụ ya na ọkpụkpọ ya ekpemeine o wela nnọọ nwa agadi dịka 95 to 100 ya were oso were obi nwa agbọghọbịa n'ihi na ọ ka nwa agbọghọbịa na ime echiche ya ka ọ maziri n'elu bedi mana ahụ ya dị very weak. Ya ejisi ike tere gbemgbem gawa na miro gawoo na miro na-ele onwe ụmụnne m lekwa ihe ọhụga. Ya wụrụ na once a young beautiful lady ngalawuzi granny, oldest granny of South Africa. Olee ihe a ga-akpọ ihe n'ugbo na unu ewekwala iwe biko nọ. Ụfọdụ ga-asị charm, ụfọdụ ga-asị mana ọ real o mere na South Africa. Ihe na ga-awụkwa na ọwụ ogwugwu agbara isi ndị ojii South Africa emetela ihe ala ji the entire Africa ga-eji epe ha visit ikpo ndị isi ojii ụgwọ egbuchi ha na-abịa ntụ na-worship ndị ọcha ka ọ wụrụkwa na ọwụ ogwugwu awụ Africa si hol pere ha visit. Mana ihe nọ n'ọwụrụ na nwere ka o si dịrị ya wụrụ ụmụ ihe kọta wụ n'ụdị eji erighezi ụmụ agbọghọbịa ugbu a under Yahoo Plus. Ya erute Naijiria ụzụ atọọla biko ọ wụzi steji agaghị ugbu a na-ewuga ịhụ agadi nwaanyị gị were anya na-eji ele nwanne lee ya, gị were anya mmadụ na-eji ele nwanne lee ya ele agadi nwaanyị agajenụ ọ dịrị pọsịbụl gị ga-ruo ya anya welite nwe nnọọ nwa mak iji mara ya gị ga-kpughee gị lee ya ka ị mara ma ọ bụ onye ịma ama enwe mak iji mara nwanne gị lee ya n'ihi na agadi nwaanyị agajena nwere ike ya wụrụ na ọ bụ onye ị ga-akọtali ya wụrụ onye ịma na vileji ishi na ya. Ihe m sị m ajụọ biko n'odo unu mana enwere cancer stage 4 kelu ugboene ọ Yahoo Plus 4 ele steji anọ ugboene ọgwụcha m ka eji agwụga ihe ka ọwa agbara ka ọwụ gịnị mega ihe ka ihe bata na Naijiria a na-agaga inwe lot of ndị agadi gajenụ a na-ele ma ịnụkwa na Naijiria a ga-emecha rate ha ebe a ga-enweta the oldest people in the whole world. Nọsịwa agbọghọbịa ọma Chineke kechara ke ya mma social media emere ya fọ ọ bara uru mana ụfọdụ na-emisi uzie gama nnọọ na họtel onye na-enwe ahụ onye ọbịa marụbeghị ụlọ akwa gị na mmadụ hụ na social media ụ na-eme iti ọwụgodo na itri ọ wụrụ ebe dị open place gị lee ya ele ṅụ ya hụ na onye na-ekwughị wọwụ mmadụ ya sizie na oke na adị ama gị bịa mara ndị nwe ọ gị bịa lee ebi gị metụrụ onye gị na-ebi gwakwasị adị ama lekwekwe pikchọ onye m gaji gị hụ lekwe aha ya lekwe fon nọmba ya adị ama m gawa elo m kpọbanụ nọmba na ọ ya ka m gaji ịhụ gị mekwe ka onye ị gaji ka ịhụ mara dat na wụ nna nne ṅụ mana ị na-abịa ịhụ ya na ụmụnne ṅụ dị awa na ha ejikwe pikchọ ya ejikwe fon nọmba ihe awụ sọmbọdị mitiri na soshal midia ị maghị otu o si eme ọpret na o meganye invite ọhịa ọ pụtara wụ ọba ọbụla sị gị bịa wee ga-abịa mana ị nwere choice esi nọ ebe ahụ ịdịghị trọst hụ na ebe ahụ dịrị safe na ya bụ ebe dị ụta unu a ga-ahụ otu esi eme onye chọrọ ịrụ ndụ ọwụ ha sị enye m direction ị ga-agagide garute na direction ahụ enyere ṅụ asụ ala hotel room nke onye ahụ wakpogo aka kpakpakpe bukpozu onwe ya ebe ahụ
ụmụnne m na-anụkwa ihe ga-enwe anwa abịa na Naijiria. Ụmụnne m ga-enwe lot of ndị agadi ndị jicha mkpara a ga-abịa n'ahụ 95 100 plus ụmụ nwanyị. Ọnọkwa na nwoke ka enwe ike na-ahụkwa ụmụ nwoke kara nka, because the way the matter dey go now, ama m ebe ụwa kele hedicha ihe niile emejụsachana ya oyi. Akụkọ mbụrụ ka akụkọ ifo ga-awụzi ihe megezi ugbu ine. Akụkọ ifo ka ahụ gazi ọkwa bifo ụdịka akụkọ na ọwa akụkọ a na-akụ n'akụkọ ifo. Ụmụazị abara a na-akụ ya dịka akụkọ ifo, asị Ekemma jikwere tọnụ Prince Dan, Ekemma ekwe ka di bịara ya, Prince abịarịla Ekemma, mma Ekemma nwụọna, nwunye nna Ekemma akpawa Ekemma agwa ọjọọ, mana ọ mahụ na onye bịacha ịlụ ya na ọwụ Prince jikwere eme nwunye nna Ekemma, nna ya bịa mee ya bịa agadi nwa. A na-akọ akụkọ yiri akụkọ na-eso akụkọ agbata akụcha ya so ifo hi ụwa ọ wụzi ihe megeziri il now. Lewetara na nwa agba obiọma biko n'ụlọ enweghị trace of this man, enwe ka esi amata onye oturuga. Ajụkwana ya na-eme ụnụ mara na akụkọ agadi nwanyị dị very very old and down. Gị na-akụ n'elu ya na-akụ n'ala. Ya because brain ya dịtụ nwa ahụ ya na-akụ n'ime brain ya, mana ọ dị ndụ n'ime ụmụ ihe ọ chọrọ ikwu, mana olu akala nka, voice aka nka, isi ka ihe niile aka. Naanị ihe dị nwa yọngụ na ọ matara ihe ụkpụrụ ego na ọ ma ebe ọ gaga, mana ihe wetazi a na-akwawa n'ahụ na ire eji ekwu ka ma ihe niile eze nọ na believe na ọ ga-achịchakwa one n'elu bedidi ya. Nka kwuru ibe n'azụ nwa agbọghọ apụta na-agwawa ụmụnne na-jisi ike nwanne mmadụ nwụ nwanne mmadụ. Ha tụruo ntị were ntị gwa ijoye n'ime ọnụ, kwa ijoye n'ọnụ, ọ wee ebe a nọrọ n'ọkpụ mgbe okporo aha etie sọ gịnị ya na-akụ ihe mere na otu o siri mee. A na-elezi agadi nwaanyị afọ efuru otu a ga-asị na ihe na ogwugwu ha agbara ala Afrịka entirely visit South Africa. Ọwụ na enwere ka o si dị nwere another new court pụtara because this matter or digest ọ gaghị ahụ well. Ụmụnne m keke m mkpokwuru because a nọ na onye ihe chihu ahụ ọzọ. Keke mkpokwuru m soma bedere bịa gbotowere ọnụ taikwara n'ihe eze unu usoro kwene mmedele imagination emene m arụ. Ụmụ agbọghọbịa na-alụbeghị di ma ndị ka onye ihe onye azụ ke awụhụ matara of nwa agbọghọbịa na-alụbeghị di. Onye nwere mind ma onye na ihe nwekwara ike ịbịa n'ọnọdụ ya wee businessman. O nwekwara ike ịbịa na shade gị na ya azụgide ahịa ekekwe ya waka ebitere ebito mmadụ egbuzoro towe agadi nwoke ọ agadi nwaanyị. Onye nwere ụdịrị onye mere ihe wụrụ mmadụ wụrụ agbara onye ahụ na another victim somewhere na-eche. Onye ọbụla n'ebe ọ nọ kpọkuo Chie, kelee Olisa, kpọkuo Chineke bi n'eluigwe, were ọpụpụ ya na mbata ya nyefee Jehova n'aka. Na-enwezighị bịakwa before ka asị onye ịdị careful gị. This time around is not all about being careful. It's all about knowing your God and embracing your God, trusting your God in his protection. Otu nwoke pụtara so na ndị niile nwụrụnụ na ha dị very very careless. Na ha dị very very careless, na ọwụ na ha dị careful na ha ga-akacha nka ka ote Chineke shiri kee ha. In fact, na ya na 99% of ndị nwụrụ today, even ọrịa na-ebute na out of carelessness. Na ịdị very neat na ọrịa agaghị abịa gị n'ahụ. Gị stay away from unprotected kwakịrịkwa na ọrịa agaghị abịa gị n'ahụ. Na gị cheke mmiri na-aṅụ ya gụshwa ihe o belivuru na ọwụ ihe mere ndị nwụrụ anwụ jiri nwụ. Ya emechasị ivu nka accident na ị na-agba n'ụzọ gị na-anya ke gị na-anya onye nke na-agaghị n'azụ. Na ịdị very very careful na ị ga-ahụ accident ka ọ na-abịa gị mee ya escape. Na ịdị very very careful before gị as a car owner, before gị bute n'ụpụtụ mgbe ị ga na moto gị check ihe niile necessary things moto kwesịrị inwe nke ga-awụ na move no problem. Na moto gị mebie gị buga mekanik. Na ekwesịghị ịpụta gị na-ebu moto na-amaneji ya na main road. O ruzie mgbe ị ga-accelerate gị breki nye-efe nkewa ya gụshwa. Nkọwa ya niile wụ na ndị niile nwụrụ because gịnị na ha dị careless. Na even as a driver nke a na-ekidnap ndị mmadụ ọhịa ka ụzọ ha, na ị kwesịrị ịhụ miles away before gị nyere ọkụ na-aga. Na ọwụ na as a driver gị na-ahụ ihe na-eme affront, na ị kwesịrị ịmata na enwere road block gị nwike reverse immediately.
na ọ bụrụ na onye ọbụla na-adị very very careful agaghị enwe cases of ọnwụ or thereabout. Na gị na-arụ ụlọ gị jishi ike rụọ ọrụ onwe gị underground escape route in case enwe ihe mewerenụ pịam gị kpọrọ ezinụlọ gị na ihe gbasara ize ndụ na ọwụ a special skill Chineke nyere onye ọbụla. Just that people dị very very careless. Ụmụnne m, a na-agụshi ya nwoke na-agụshi na nkọwa ya niile wụ that na onye ọbụla nwụrụ today n'aka ha nka na ọ wee careless person. Mana echi ọ nwụrụ gịnị gburu ya? Mgbo agbara ebe ọzọ ferere ruru bịa tọgbuo ya. Mgbo agbara ebe ọzọ na merud ọwụ ya ka agbaga mgbo, enweghị ihe gbasara ya, o meteghị ọka, enweghị ihe ịgba mgbo nwere to do with him. Ọ nọ nnọọ n'ụlọ ya hichachịcha ya ebe niile na-eke as a neat man mara that na iru unyi na-ebutekwa ọnwụ. N'ụlọ ya ka ọ nọ hichacha ebe niile na-eke dive na sparkle ya balance ya n'ụlọ ya. Mgbe egbe na-enweghị ihe gbasara ya, onweghị problem o nwere with police, onweghị ka o nwere with army. Ọ nọ n'ụlọ ya enwe onye otu gere. Mgbe egbe agbara ebe ọzọ efere vuru bịa tọgbuo ya. Ọhịa ha na-ekwu ndụ amarịa. Agaghị m asị onye ọbụla dị very very careful, mana n'ihi na ndụ anyị na-ebizi n'ugbu a na ọwa onye ọbụla jide uche n'aka ma werekwe chie mere gịnị pilo, were chie hili isi, were chie mere ebe mgbaba siri ike. Onye ọbụla were chie mere ọkpụkpọ oku, ikpe n'ọkọtụ gị ikpe n'ehihie, akpe ịpụwa gị ikpe gị ada akpara ṅụ gị ikpe ochiṅụ. Ọwụ steji a nọzi ya na ọwụzighụ anya gafeela steji esi mmadụ dịkwa careful. People na-adị careful, mana many people na-adịcha careful still ihe ga-emenụ na-emejekwe. Ị ga-adịkwa careful ma werekwe chiṅụ mee gịnị mere ebe mgbaba siri ike. Ụmụnne m, ọhịa m si mabịa gbotowa ke trend ga ọ bata na Naijiria Igbo nwere onye mama batala na-abata, onye ahụ agadi nwaanyị ejikwala ike agafe ihe enyi okwe ya n'okpuru leruo ya anya ma ọ ga-akọta nwunye. Ọ bụ ihe m na-akọwa kem. Udo dịrị ọnụ.